Igbo mma n'uwo biko ka anyị gakọrọ obere ọfọ taa afọ ka anyị go obere ọfọ ka anyị gọkọta ya maka anyị agọla mana asị m na nke anyị na-aga ịgọla ọfọ sịrị Igbo ya ree anyị ekwekwele ekele anyị chi ikele anyị ma ndị anyị ekele mchi ikele eme ekele ndị tara m ahụhụ ndị ahụ chọpụtagoro ha ala eri ya eri ọkazila ala eri ya eri o nwere ndị chọpụtara igu ala eri dịka onye Igbo Baratichi mezie ochie dịka ọ ga-adịrị ya ala bụ Ojofọ kelere ọ sịrị na ọ gawara obodo oyibo wekwere eri nke ha ya na-eri ya Ashola Community Suicide ihe ọ na-akọrọ gị nke ya nwa mụnwa na onwe m kwarụ na oge nke mụnwa biko isiokwu m n'ụbọchị nke taa ka anyị hapụ ịgawa ebe ọzọ mana ọ na-adị mma ka aka hapụ ụka ọnụ mụnwa na onwe m n'oge nke m erutere m Rome anaghị m if you go to Rome you behave like Rome si ha mbala ihe ahụ omenala hapụgoro ebe ahụ isiokwu nkọwa akụkọ a dị story long gị biko aha m Nkwachukwu Ojiagbọ a na-akpọ m Ojofọ abụ m onye olu okoro nke dị na ọma ahịa n'obodo nke Chineke na bekee maka Igbo ehile. I'm from Olokoro in Umuahia South local government area of Abia State. Awụ m onye chiism n'okwu bekee Godianism. Ihe ahụ ndị nọkọtara ọnụ sị ka omenala Igbo alawala ka anyị na-akụzizi ya akụzi maka mgbe mbụ a na-akụzi omenala ihe ndị Igbo na-aga wee chọpụta ihe akụziri Chineke awụghị ọbịa ndị nna gị fere Chineke. Isiokwu m n'ụbọchị nke taa bụ mkpebi n'okwu bekee decision. Gụwa onye Igbo ka m na-ekwu asị m onye Rome asị m onye Britain asị m onye Russia nsị onye Igbo ọ ihe m ji na-asụ Igbo were ntị onye Igbo na-ege m je were obi onye Igbo na-eche ihe m na-ekwu. O nwere peji m nwere Ojofọ ga-ala ị ga ebe ahụ be traditionally conscious mirati ị ga otie asị m gị ihe m na-ekwu onye Igbo onye gboo anyị etelenụ na be nna m otela ịzawara ụmụchukwu o nwere ebe a na-akpọ ụmụchukwu si na be nna m enwere ihu anyanwụ otu onye si gị go and confirm asị gị Paul si Silas achịkwa ndị ọha anya o nwere ezigbo ihe Paul na Silas nwere ikwu dịka ezigbo mmadụ ha ga-arụgodi ụmụnna ha. Paul na Silas ọ gwara ụmụnna ha na mgbe ha nwụchara ka ha ga-eri ụwa ọma ka otu ga-esiwuru mmadụ ga-ekwete lụwa ị bịara lụwa ahụ ka ị bịatara lụwa wee bụ bibilo mgbe ị nwụchara first onye Paul na Silas ahụ ụmụnna ya ha afa ha na-agba ya ọchị na-agba letes ka mụa na agbara fọl anwụọ na nwere ike brek ha fel ya efekwe ndị nna nna m onye Dubai na-agba letes ka gụwa mgbe ị nwụrụ gaghị akụwa aka n'elu onye rụrụ ha legodu village ya ụlọ ebe ahụ ụta ka ebe a naghị ekwenu. You cannot convince me that my enjoyment is after death or the very hard maka anyị wagala mba hụ ihe. Ebiele m na Rome ebiele m na France ebiele m na Turkey no passport ha ishi desert Mediterranean Sea onye ụwa do joy otu press anyị wepụ fụpụ uti ndị Benin jam onye ikwu anọ n'ụzọ si ya nwanne ka anyị pali anyị eshi Niger ba desert shi desert bali ka mụ ati ishi UN nọ ihe UN nọkwa na desert kele mụ na ha na-arụ o ịchụ ndị si ebe ebe mana peace adịgodo ya ụla chọta social survive agara agwakwa ndị na-anwụ na anwụ mana ahụ ndekọma ahụ ụzọ ma ahụ osisi ya m si choi ụta ka ebe a na-akọruru m ihe ahụ m sị onye Nigeria mụ ya so apụtara abalị akasị m na ọ na-agakwala asị na UN na desert na ọ dịzighị peaceful mgbe Gaddafi dị ndụ na ya nwagara ya mgbe Gaddafi dị ndụ mgbe ọ nọ 7 years n'ebe ahụ dị ụtọ ego dị ya masị ese gị si ya how many dinner si ya chekigoro dị ego ụlọ ọ gbara ya sị mlepụ ego ole dị na Libya ọkọrọ ọnwụ dị bad side na award godi me were speed vụrụ ego m bụ pobe Libya lekwe watch ile ike
somebody landing in a country and not be 10 minutes. Man, man, who so see how I make a banana. Then all they lay my hat to watch some Jedid, Lanka, I don't talk about you. What's that? Oh, my God, I baby. When you go to the village, I will up. Would the problem not about La Libya? The garden, how pass it joy. Then came my hand, it took America like I said, America no good, America miskill, America boom boom. Ntiri mga kwelo Libya America no good. Yes, America miskill, America boom, America gabazam. Dakuma Chileke. Utunyo kakpotu bonde semo na di day ha matari he Libya mere ha. The Libya utunyo ke. Omo na ndo ke la bo de o aga de wa esoro. Nda gba ihe. Ndị nna nna church tara ha ya na akọrọ anyị wo otu esi cross mmiri. Otu mkpagili la Jesus asofo la why okwadege la be nna m ụzọ adịghị every day ala. Ndị Yoruba anya na atọkọtara evi ha. Ndị Yoruba anyị wawu ndị Igbo la atọkọtara evi ha. Onye Igbo gakwara na be nna ha ya azọ mmiri wụọ ya aja rụọ ya ụlọ. Because ebe ụlọ onye Igbo gara ọ na-achị dị comfortable we king. Tupu ga-eteke ihe ọwụla a na-akpọ decision be traditionally conscious uchee ya. Mike eje ahụ ọ ga-adịrị gị la mma taa ba afọ afọ ga-afọtara gị ihe ọma. Asị m ndụ dịkwa gị bilie kwọrọ anyị ego wuru ofu ma abụọ ebe ahụ na-anọ dịka dị mkpugbo o nwekwere ihe mụtara dị ya. Ha ma ekwe ya onye ga-akọli ị na-ekwu okwu akwa m kelele gị kwuturu anyị otu egwu ọdọ masịkwana ndị Igbo n'unye aka ga-akụ egwu a ma ụlọ ga-adị unu o nwere ihe ọ ga-akọrọ ya ebe ọla anọ maka ọ sịrị ụwa mgbede ka mma ọ na ụwa mgbede ya agara m kelee ya 93 years ọ ka nọkwa ọ na-eri ihe ọ na-agakwa ndị na-akọ ya tiji ahụ ewelitechara ụkwa ọ nọkwa ịgwa gị data na ndị omenala na aka nka nwere ihe mere ndị Anambra ji gwuru oke mmadụ ugbu a hapụkwala abịakwala na-abịa etiti ọgwụ ego omenala na ogo ga-awụ ofu ritual dị iche tradition dị iche ihe ọwụrụ iche ime iche ikpebi Mike Ejeagha sị onye ị na-achọ imegide gịnị ka o mere gị sị gị tupu imegide mmadụ burukwa ụzọ kporo aja cheele elu ikporo ya nke mbụ ikporo ya nke abụọ ikporo ya nke atọ gị jụọ ogwu ya sị gị na ihe ọ bụ ihe o nwere egwu ọkụrụ ya sị gị na ọ bụrụ na imegide mmadụ o megwere gị biko die nkomi nsọ traditionally nkomi nsọ akwụkwọ nsọ onye abịrịba dede m dere m ndị abịrịba sayị na akala okpogbo kala ọnwụ ọ sị gị o nwere ihe nkomi nsọ kwuturu onye ozi bi ọjị ọ sị gị na ezigbo mmadụ wee ezigbo mmadụ ma mgbe ọ dị ndụ ma mgbe ọ nwụrụ anwụ ịbịakwa ebe a na-eti ihe na lagasị ha wee ezigbo mmadụ mgbe gboo ndị Igbo chọrọ ịnwe ha na-akacha nka kpọkọta ụmụ ha ha na-ama mana ha na-aka nka na ndị Igbo mgbe ọwụ na ndị Igbo laghachiri otu Chukwu si kee ha fee Chineke n'ụzọ eziokwu ahụ ga-awụ mpa gị ga-agwa gị ya ọwụghị onye ọcha mpa mụrụ gaghị atụrụ gị asị onye ọcha gba gị eziokwu ndị a who cannot treat you well cannot teach you well o ji ọfọrọ ekwu ọ ga-adịrị Igbo la mma ọrụ ma ndị Juu mechara anya ndụ ndị Igbo ga-anyakwa mana anyị ga-alaghachi otu Chukwu si kee anya simple ihe ọwụla iche ime jụọ ogu agwagodo onye Igbo lọdịrị ọ laghachibe ha n'akpa ndị Igbo na mgbo ọkọnkolokoro ọ sị gị guzo nara otu ọnụ mma dimkpa awụ ga-achọ gị gaa ọsọ gbagoro mata ebe ọsọ sila abịa otu mgbe ala egbu dimkpa hapụgoro dimkpa otu mgbe ala egbu anụ oke anụ na ọhịa nwere anụ wee hụ ya ị ga-agba gbapasa ọ ga-adịrị Igbo la mma na eke dịrị ha n'orie dịrị ha n'afọ dịrị ha na nkwọ taa bụ afa ga-afọpụrụ anya ụkwụrụ fọpụ ekwuru fọpụ anya ukwu fọpụ ụbịam n'ala Igbo fọpụ anya anyị ka anyị mata na Chineke awụghị ọbịa ya a sị m ka ụzọ anya ọbụla bụrụ ihe ka ihe ọbụla etiri aka taa bụrụ sọ mma ka ụwa site n'aka anya ihu ihe owu na mgbe niile ebighị ebi ise Igbo mma mmanụ uwo ya gazie